Jesus Christ. N'aha Jesus Christ. Ihe ọbụla bụ ọgbụgba ndụ ezinụlọ m nọ n'ime ya. Ihe ọbụla bụ ọgbụgba ndụ ezinụlọ m nọ n'ime ya. Ọgbụgba ndụ ọbụla na-eseghị na Chineke. Ọgbụgba ndụ ọbụla na-eseghị na Chineke. Dịka anyị na-ekpe ekpere a. Dịka anyị na-ekpe ekpere a. N'aha Jesus Christ. N'aha Jesus Christ. Ọgbụgba ndụ a mebie. Ọgbụgba ndụ a mebie. Wee ezigbo amen. Amen. Gbasoro nkwụsị. N'aha ezinụlọ anyị niile. N'aha ezinụlọ anyị niile. Ka anyị na-ekwubi okwu a. Ka anyị na-ekwubi okwu a. Ọgbụgba ndụ ọjọọ ọbụla. Ọgbụgba ndụ ọjọọ ọbụla. Nke ezinụlọ m nọ n'ime ya. Nke ezinụlọ m nọ n'ime ya. Ọgbụgba ndụ ọjọọ ọbụla. Ọgbụgba ndụ ọjọọ ọbụla. Nke ndị mgbe ochie tinyere ezinụlọ m n'ime ya. Nke ndị mgbe ochie tinyere ezinụlọ m n'ime ya. Mgbe ha na-efe arụsị. Mgbe ha na-efe arụsị. Mgbe ha na-achụrụ mmụọ aja. Mgbe ha na-achụrụ mmụọ aja. Mgbe ha na-enye mmụọ nri. Mgbe ha na-enye mmụọ nri. Ọgbụgba ndụ dị otu a. Ọgbụgba ndụ dị otu a. N'aha Jesus Christ. N'aha Jesus Christ. Dịka anyị na-ekpe ekpere a. Dịka anyị na-ekpe ekpere a. Ka ọgbụgba ndụ a mebie. Ọgbụgba ndụ a mebie. Ka ọ ghara ịdịkwa ire n'isi anyị ọzọ. Ka ọ ghara ịdịkwa ire n'ezinụlọ anyị ọzọ. N'aha Jesus Christ. N'aha Jesus Christ. Ka m nụ ezigbo olu ka o ti amen. Gbasoro nkwụsị. Mmụọ ọbụla na-anya isi. Mmụọ ọbụla na-anya isi. N'onye ga-ekwu ihe ga-eme na ndụ anyị. N'onye ga-ekwu ihe ga-eme na ndụ anyị. Mmụọ ọbụla na-anya isi. Mmụọ ọbụla na-anya isi. N'onye ga-ekwu ihe ga-eme n'ezinụlọ anyị. N'onye ga-ekwu ihe ga-eme n'ezinụlọ anyị. N'ihi ọgbụgba ndụ nye na ndị mgbe ochie nwere. N'ihi ọgbụgba ndụ ya na ndị mgbe ochie nwere. N'ime ezinụlọ anyị a. N'ime ezinụlọ anyị. Ndị nwụrụ anwụ ka ekpe. Ndị nwụrụ anwụ ka ekpe. Ndị dị ndụ ekegharịa. Ndị dị ndụ ekegharịa. Na mgbe ochie. Na mgbe ochie. Nna nna anyị ha kwere ekwe. Nna nna anyị ha kwere ekwe. Ha na mmụọ dị otu a wee nwee ọgbụgba ndụ. Ha na mmụọ dị otu a wee nwee ọgbụgba ndụ. Mana taa. Mana taa. Anyị jụrụ ajụ. Anyị jụrụ ajụ. Achọrọsị m ada eso okwu. Achọrọsị m ada eso okwu. Ezinụlọ anyị bụzi nke Jesus Christ. Ezinụlọ anyị bụzi nke Jesus. Anyị ji ọbara Jesus Christ na-agbara isi onwe anyị. Anyị ji ọbara Jesus Christ na-agbara isi onwe anyị. Ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. Ka ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. N'aha Jesus Christ. N'aha Jesus Christ. Ka nnọnụ na-asị amen. Amen. Gbasoro nkwesị ọgba ndụ ọjọọ ọbụla ezinụlọ m nọ n'ime ya. Ọgba ndụ ọjọọ ọbụla ezinụlọ m nọ n'ime ya. N'agbanyeghị mmụọ anyị na-enwere ọgba ndụ a mgbe ochie. N'agbanyeghị mmụọ anyị na-enwere ọgba ndụ a mgbe ochie. Ma nke mere ụbọchị eke. Ma nke mere ụbọchị eke. Anyị na-ajụ ha niile taa. Anyị na-ajụ ha niile taa. Ma nke mere ụbọchị orie. Nke mere ụbọchị orie. Anyị na-ajụ ha niile taa. Anyị na-ajụ ha niile taa. Ma nke mere ụbọchị afọ. Ma nke mere ụbọchị afọ. Anyị na-ajụ ha niile taa. Anyị na-ajụ ha niile taa. Ma nke mere ụbọchị nkwọ. Ma nke mere ụbọchị nkwọ. Anyị na-ajụ ha niile taa. Anyị na-ajụ ha niile taa. Ma nke eji ọjị n'aka mee. Ma nke eji ọjị n'aka mee. Ma nke eji nzu n'aka mee. Ma nke eji nzu n'aka mee. Ma nke eji ọfọ n'aka mee. Ma nke eji ọfọ n'aka mee. Ma nke eji mmanya n'aka mee. Ma nke eji mmanya n'aka mee. Ma nke mere mgbe a na-egbusa ọbara ọkụkọ n'ala. Ma nke mere mgbe a na-egbusa ọbara ọkụkọ n'ala. N'aha ezinụlọ m niile. N'aha ezinụlọ m niile. Anyị na-ajụ ha niile taa. Anyị na-ajụ ha niile taa. Ka ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. Ka ihe anyị na-amaghị ịmasị anyị. Ka ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. Ka ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. Anyị ji ọbara Jesus Christ. Anyị ji ọbara Jesus. Wee na-agbara isi onwe anyị. Wee na-agbara isi onwe anyị. Wee na-agbara isi ezinụlọ anyị. Wee na-agbara isi ezinụlọ anyị. Ọgba ndụ ndị mgbe ochie chere ezinụlọ anyị n'ime ya. Ọgbara ndụ ndị mgbe ochie chere ezinụlọ anyị n'ime ya. Ma nke ha mere n'aja ala. Ma nke ha mere n'aja ala. Ma nke ha mere n'anyanwụ. Ma nke ha mere n'anyanwụ. Ma nke ha mere n'ukwu osisi. Ma nke ha mere n'ugwu osisi. Ma nke ha mere n'ikpere mmiri. Ma nke ha mere n'ikpere mmiri. Anyị na-agbara isi onwe anyị taa. Na-agbara isi onwe anyị taa. Ruo ya ọzọ. Anyị na-agbara isi onwe anyị taa. Ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. Ihe anyị na-amaghị ghara ịmasị anyị. N'aha Jesus Christ. Jesus Christ. Ka nnọnụ na-asị amen. Soro mkpue ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. Ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. Nke na-eje ozi n'ime ezinụlọ anyị. Nke na-eje ozi n'ime ezinụlọ anyị. Ọ bụ nwoke gwọrọ ọgwụ a. Ọ bụ nwoke gwọrọ ọgwụ a. Ọ bụ nwaanyị gwọrọ ọgwụ a. Ọ bụ nwaanyị gwọrọ ọgwụ a. Anyị na-ajụ ha niile taa. Anyị na-ajụ ha niile taa. N'aha Jesus Christ. Jesus Christ. Anyị emebi ọgwụ agwọrọ agwọ dị otu a. Anyị emebi ọgwụ agwọrọ agwọ dị otu a. Ma gwọrọ ya ọfụ. Ma gwọrọ ya ọfụ. Ọ bụgo na otega ka ejiri gwọọ ya. Ọ bụrụ na otega ka ejiri gwọọ ya. Ma ọ bụ onye ụlọ gwọrọ ọgwụ a. Ọ bụ onye ụlọ gwọrọ ọgwụ a. Ma ọ bụ onye ilo gwọrọ ọgwụ a. Ọ bụ onye ilo gwọrọ ọgwụ a. Ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. Ihe ọbụla bụ ọgwụ agwọrọ agwọ. Na-emegide ndụ anyị. Na-emegide ndụ anyị.
gwọ ọgwụ a n'agbanyeghị ihe a na-ekwu mgbe a na-agwọ ọgwụ a n'agbanyeghị ebe edebere ọgwụ a mgbe a gwọchara ya n'aha Jizọs Kraịst anyị emebi ọgwụ ọ gwọrọ agwọ dị otu a okwu ọnụ ka eji mee ka ọgwụ niile okwu ọnụ ka eji emebi ọgwụ a taa ka ọ ghara ịdịkwa ire na ndụ anyị ọzọ ka ọ ghara ịdịkwa ire na ezinụlọ anyị ọzọ ọ bụ na ọgwụ a ka ga-alụ ọrụ ya ka o sobesi onye gwọrọ ya sobe ezinụlọ onye gwọrọ ya na ihe anyị na-amaghị ama amasị anyị ebe anyị ji ọbara Jizọs Kraịst wee na-akparịsị onwe anyị wee na-akparịsị ezinụlọ anyị n'aha Jizọs Kraịst anụrụ m ọnụ na-eti amen. Gee ntị. Hello. Ikpọ m maọbụ ikpe anyị ka anyị bịa ekpere ekpere na be unu bụ iko ekpere ọdịkwa gị bikos anyị abịara ịgba amansi ihe afọ ebe anyị na-agba ọgwụ for 25 years m rugoro ọrụ a family to family ibu n'obodo a m nọ na ya kịta ama m family onye m bago n'obodo a ọkwa ebe a bụ ụmụ okpu ọka okay? I'm how many families in Bago over for the past 25 years. Onwere big afum borogu. Hapo chakwa ndi amansi ibogu. If la mansi aboye film ina nene. After 5 years you chop tali ihe na ebe kana ebe kwa. Maka film ka agbanye. Ya onwere reality there. Most of ndị na-agba ọgwụ taa bụ ha na-etinye ha na-ewepụtakwa. Yes. Praise the Lord. Hallelujah. But what I'm telling you is reality. Ike dị n'okwu ọnụ. Ezinụlọ na-aba na nwere onwe taa. Asị gị na ezinụlọ gị na-aba na nwere onwe taa. Ọ bụrụ nke ime film, ọ bụrụ nke arenji, ọ bụrụ nke ịgba ọrụ gị ọgwụ. Asị gị na for the past 25 years, anyị na-aga family to family. Na ndị family to family, o nwere akụkụ a n'Igbo, square bụla Arochukwu, Asaga, nwere ebe anyị jebe. Ihe anyị na-enwe bụ testimonies. Ọ bụrụ maka film, ọ bụrụ maka show, ọ bụrụ maka sinima, ọ bụrụ amansi. No, working out a result. And I believe there is a result here tonight. Amen. I will not just gather like this.